Bishop, good afternoon, sir. Ebera for interview. Yes, Bishop. Akwe mani ho wala mre baga na social media nine. Yes, Bishop. Aya lanya. Acho mo beke no no. Okay. Akwe for that yes. Ya de bere no mo now. Okay, sir. When I him back now. The phone na ke bilia to gela. Okay. It's a little bit. A little bit hunty. Ga kwata ho the women that belong to WC. Bianga bia kwam se Elubeti. Elubeti. Anu bemu. Ma nwe beke mro. Mba. Elehe mere ebe etiti geje. Elehe mere ebe etiti gi mi ihu ana geje kwata ho the WC. Anu na ikwu Bishop. Tono, ebe no ihe nkro tono. Asenye tono gile wanya na world ya chile ka agba ọkụ nwa bingo. Ai Chineke na le boss e ga dia bia kemgbe akwa nwanyị asa e bia rute bebe. Le wanya na front Chineke agba ọkụ le wanya na front. Look front. Where reverse bia. Heke yikwere no shower sharp ndị mmadụ na-azụrụ n'ahịa eri. Wogene. Le manya front oge kam jụwa ajụjụ. Le wanya front. Heke yikwere no shower sharp wogene. Keyo. Eju ame ihe ọwụ. Ibara nga bịa ajụ ame ihe ọwụ. Ndewe niwe Bishop. Donkeri. Kwaba ma utere no ka no agric fowl bịa ajụ am ke ihe ọwụ. Enyere ọ na lapo. Isi. Ero ana lapo, ewonde lapo, le wanya front Chineke agbaga ọkụ. Ekwe suit gị na trouser gị jump pata nde lapo. Ero ana lapo ka we ka woke na ya. Jesus. Mbasa. Ero ahụ na lapo, ke kwaba ma ike, kwaba ma trouser, le wanya front. Kwaba ma trouser ka nde ero ana lapo. They both clear the knock and they bring one, take two. That would have phone, okay? Yeah, Elengenoa. I'm married in the Ministry of Finance. Then when you are getting one, I'll get some mumba. Bishop, I'm not coming here anyway. And one lapo, get and then lapo, no coya. But the Mona government now, low, I'm lapo. And on rack a wumbo. Mba. Then let him come now. Now, learn your paragi here each now. Onye kwara me goro me, I goro me fe, ga kwa ha me akwa. E gara na ha ge ha akwa du. Rena ma onye yi for ya. E ga chere na ha, ye na ho. E na ga chegam ge che sa da mana. Masiri ndende no ana na ponde, de no ana OP office. Maso hiri. Branga bia kwam se nga ha na lapo.
ya de kam na agba afa ya de kam na ho so look at her so to she ko anya nhu ni ihe relate to ego de n'ime wa bingo eno na ministry of finance wala mere ebe aga ba na social media ni ne nga niru Yes. be we interview Ganilu. aya kwa ba mi hu na the way phone of money hu na we le phone a helu te set ya ni hu were jacket gi na ma jacket ndela lapo were ya clean screen ebe camera clean eye were ya clean ebe screen camera ga asigi were jacket and clean eye don't waste my time ayati ye ni hu aha ga Afam Buchema. Chamonya ushokwu ike na Chioma Ofo OFFOR. e da fole Adam 29. e gara ụlọ akwụkwọ mahadum Eye. iwu onye ebe Aumonya Anambra State. ebe na Anambra Onye Nofija. Urumba South. ebe na Nofija Onye Umueze Obu. ebe na Umueze Obu Umueze Obu Benam. bahụ eze enwere ebe gara gị na-arịọ Chineke si ya na ị nidiri di enwere ebe gara tige prayer point prayer request Mba. nna gị na nne gị ọ dị ndụ ị gbalara mbụ Mba. ụtụtụ iko towe gị Mba. jee yi pant ka ọ bụ nika Pant. ị ma nri echi Yes. kebish na watch anyị Abuja. na Ministry of Finance ị na-arụ security ka ewu ka ọwụ accountant Aumu PA. Personal assistant to minister. ka ihe me na-ehu di n'ebe ahụ ịrụghị alụrụ ka ihe me na ọ di ya anọghị nga ahụ ị na-alụ Amaham. onwe ya hụ gị n'ebe ahụ ịrụghị asị na ọ na anaghị osiri ike Mba. ị gbaala aja ike aja ga-enwere ebe gbara mkpụrụ Mba. ị na-ego mgbe ego Mba. na-eme ihe ụka ka ị na-eme ihe omenala Ihe ụka. ọnwụ ike ọ na-eme na be nna gị Mba. ị na-anụ ụtọ a ga gbara gaa klọb Mba. Toso Fungboro Club. Socially. ị ji aṅụ shisha Mba. mmadụ ọṅụọla gị ara mbụ were ara ụta gị nara
Onwere mgbe atara gị nọ taa gị n'ime moto. Mba. Mba, sir. Onye na-agba mkpọ n'ala onwere nke gbarala gị enyi. Mba. Gị na nwoke ọlụtụ ọgụ mbụ gị were aka ghọọ ya na-amụcha si ya na ọ ga-egbu gị taa. Mba. Ị pụtara mbụ gị na nwaanyị ibe gị alụwa ọgụ na public. Mba, sir. Ọnụ ara gị ọ gbara okpokọto ka ọ dị nte. Ọ gbara okpokoro. O buru oke ibu. Ee. Okay. Ọ ga-aha n'ụta. Ọ ga-aha n'ụta. Mba. Ọnụ ara. Ihu ọnụ ara. Small touch ndị nche. Small touch. Touch ndị nche. Ndị nche. Mmadụ letrala gị. Mmadụ na-abụ. Aha ha. Gozie na Francis. Ndị atara gị ha nọ n'ụlọ gị taa gị ka ị gara n'ụlọ ha ha ata gị. M gara n'ụlọ pa. Ihe bụrụ ọchị ka woda dị ha tara gị lama. Ehiri m chi, ọ ndadị. Ije anyụ. Sa? Ije anyụ. Nje anyụ m. Ije anyụ ma atama gị ije anyụ. Enwere ije anyụ, ije anụ taa gị enyụọ. Ana m anyụ ataba m. Enyo ma enwere mkpu ị na-eti. Ee. Ele mkpu gị. Achọm that touch it ya. Listen to me. Hey, lanya. Achọm that touch it ya. Otu isi ga-biri na nọt bịa nga bịa takoshiri meze. Achọm that touch it ya. Ọkpa m ji lere nwa Igbo shi nọt lọta. Melere ataghị ya ga-enyo ya etiwere m kai wayo ala. Kai ya bụkarị m wayo ala. Lanya achọm that touch it ya. Na modi mkpi na giti na. Pranga bịa takoshiri meze. Aya, tie mkpu onyonyo gị. Gịnị nkwa n'isi ọchị gị? Echi ya nwa. Ọnwa ka echi ga. Mba. Echi ga nwa iji aga. Ipushi ya nwa. Bịara nga bịa belụkata onyonyo gị. Onye bi not. Ọ difference dị n'ebe unu na ndị nọ PH nọ. Ka lee nwatakịrị nọ na PH ma ọ ga-enyo dewe oji eti mkpu ya. Nwa Igbo nọ na PH ga-enyo ya. Ga marasị mmadụ bịa ga-enyoro gị. O ruru tọn gị lụka tọn onye na Abuja. Bịara nga bịa ịgwa m sị ihe. Lụkata onye na Abuja. Le mkpu onyonyo gị. Genotype gị. AA. Blood group gị. A plus. I'm O plus, sorry. Yeah, listen. Take notes. Most men you see here, some of them don't think na ha niile wụkwa mmadụ, ha niile wụkwa mmụọ. Some of them wụ mmụọ. Okay, na n'ihe m na-agwa gị. And ọwụ ha niile ji international number kpọọ gị n'obodo Igbo. Take notes. Some of them nọ Nigeria. Okay. Na n'ihe m na-agwa gị. And take notes. Nwoke ọbụla bịara to you na ọ dị serious ịlụ gị. Ọwụkwa eme ya asị gị na gị nye ego na kọntena ya batara ọga branch gị. Ihe pụọ ka ekele ya nka ga ewere ego sendịarịa. Don't try it. Don't try it. Okay. Buru n'obi na ndị ọma nọ here, ndị wayo nọ here. Work with your mind, your energy. Okay. Congratulations. Boy, your number. 081
03333571. You are about to marry. You Thank got you. mark today's date. Marriage is coming very soon from Amen. this life. You will thank me later. Amen. Thank you.